They say that the Nigeria Army don list Mazi Simon Ekpa for the top of 90-something people wey dey wanted for inside Nigeria. Things are happening. As we dey talk that one o, na Nonsonkwa don come outside come even tell Simon Ekpa something, tell am say make him comot him hand for wetin dey do. But according to wetin people come dey write for inside comment, say Mazi Nnamdi no call Simon Ekpa name. Things are happening. However, before we jump inside, let's go and find out how this thing dey happen o. Welcome back to Balabas Gist. If today na the first time wey dey come across this wonderful channel, you are highly welcome. We still dey here dey bring updates back to back as e dey hot. Things are really happening, my people. Okay, let's jump into the matter wey we get for our hand today. They say that Mazi Simon Ekpa are top list of the people wey Nigeria Army don declare wanted for inside Nigeria, and some other people for inside Southeast wey they don declare wanted as well. Things dey happen o. However, I'm going to play you this video. May you hear wetin Nonsonkwa talk for inside this video, and do not forget to share and drop your own opinion. Adema, ụmụnne m eji m n'aka na ebe ahụ nọ ugbu a na enweta onwe gị. Adema, chiba n'ụzọ nke tata bụ Saturday abalị 23 nke ọnwa 3 afọ 2024 ma bụrụ ụbọchị ahịa Nkwọ Eke, ọ dịkọta ahụ Eke. Yes, today we Eke. Maka ndị na-azụ ahịa Eke n'ụbọchị taa. Ketara anyị ihe ọma ise. Ọdịma, na-egbughị oge ọbụla Nnamdi ekwuola ekwusie ya ike na onye ọbụla na-atọrọ mmadụ, onye ọbụla na-etiga ọgba aghara n'ala Igbo, onye ọbụla na-agba egbe n'ala Igbo kwete na ọ dị ihe Biafra, na onye ahụ bụ onye ohi, na onye ahụ na-eme engage in criminality, because ma ọchịchọ Biafra abụghị gbawa egbe n'ala Igbo. Ọchịchọ Biafra abụghị tọrọwa mmadụ n'ala Igbo, ma ọ bụ gbawa ụlọ ndị mmadụ ọkụ n'ala Igbo. So onye ọbụla sị na ya wụ this, na ya wụ that, this and that, that and this, na ya nye ọ dị enyegharịa. Ewe m na-ajụzi, kedu ebe Simon Ekpa gbakwasara ụkwụ were na-aba mba niile ọ na-aba? Kedu ebe ọ gbakasara ụkwụ? Because ka Nnamdi kwuchara ya, Simon Ekpa bịara ya atị ya, release my father now, or you will see the beast in me. I don't understand. Reaction Simon Ekpa ga-agwakwa gị again na that man achọghị dị ka ihe Nnamdi na-ekwu, ka enwe udo, ka enwe nchekwa n'ala Igbo nwe isi. I have said it here once or twice that amaghị m onye jiri Simon Ekpa ọrụ. Amaghị m onye jiri ọrụ. Ike ọ na-agwụdara gị ya agwụ. Okay, now the Army declare wanted. He's part of the 99 people they declare wanted. Ma ọ bụrụ na ị gaa na Punch News of today, enwere names in them mention here. Simon Ekpa number 1 na Southeast, they declare wanted. You know, over for our people, I'm a hotel shake. The truth, some of our people, see, if you are fighting, if you are a freedom fighter, fight it according to law. If you are an activist, my activist according to law, so that as you go there with evidence to prove he kuru, get share evidence. As you go there with evidence to prove he kuru. As you go there, can you back it up? Can you back it up with facts and figures? Get share ya. I don't go to Nonsonkwa n'Ubulaka. Ndeni le muna hano kotu na hana haji anya hana ahoya. Ombe ruru kotu ke ga evidence. You know, evidence. It's not about talking, and at the end of the day, you don't have evidence. You know? So, the EU activist, EU freedom fighter, know how to talk. I'm telling you the truth. Now, Nnamdi N0w N ekwuole. O kwuriye that odihu mmadụ ọrụ gbawa egbe n'ala Igbo. Odihu mmadụ ọrụ tọrọwa mmadụ n'ala Igbo. You said you are an apostle of Nnamdi Kanu. Ewo nwanga Nnamdi Kanu gbaga gị ihe ị na-eme. Ọwụ Nnamdi Kanu gbakwara gị amụwa some people n'ala Igbo. Gbawa egbe. Bonwa federal government facilities and government facilities, even tọrọwa ndị mmadụ. Because some people just see Biafra.
baziana rala enwere ndị ji obi ha na-achọ Biafra mana ndị oshi ndị ama some criminal elements nke je gbu ụlọ gọọmenti ọkụ asị na ọ Biafra nke gbuo mmadụ asị na ọ Biafra nke menka asị na ọ Biafra. These things are not the how do I put it, these things are not ejirimara Biafra ma ọ ejirimara ndị Igbo. Ekwuole m ekwuchie ya ike, Igbo anaghị egbu mmadụ. The only thing ndị Igbo na-eme mgbe gbuo ụfọdụ ka na-emekwe na awụ inye nshi. Igbo anaghị eji egbe agbagbu mmadụ. Igbo anaghị eji ihe a gịnị achara mmadụ olu. Ihe ndị Igbo na-eme mgbe ahụ bụkwa ihe ha na-eme n'ụwa niile wụ inye nshi. Ọ ihe ha na-eme. Ha chọpụta na ọ dị ka gị na ha arị na mma imemere progress ha enye gị nshi in those days. But o nwekwere ndị arụ ala ka na-enyekwa isi na villages, na-enyekwa isi na township now. So in every 12 there must be a Judas. So anyị anaghị ekwu na Igbo dị mma, na Igbo duzucha mma, ma na Igbo kacha mma. That is the truth. So now that ndị Army Ðeclare Simon Ekpa wanted, achọzi eme ịgwa ndị niile bụ ndị Simon Ekpa dịl ọrụ n'ala Igbo, hands up my brother. Nnamdi Kanu ekwu, in fact that day Nnamdi Kanu kwuru kunu kwesịrị ịma na ọrụ akụọla. Kunu kwesịrị ịma na Simon Ekpa has been deceiving you. Kunu kwesịrị ịma na Simon Ekpa has been deceiving you people. Nnamdi Kanu kwuru nye anya ọda enyegharịa. Ya anya ọda ka enwe peace, ka anya ọda ka enwe udo n'ala Igbo. Somebody enyegharị ọda si gbawa egbe, si bụ agha. Ịtọkịrịlanụ ọkwa Ðeclare gị wanted. Anyị ga-ahụkpa oshari. Ọ dị ma this guy nọ na ihu mbomba akwụkwọ Facebook ma ebe a unu ga-ahụ ya. Ime onwe mgbe o ji m mee kedu ya na-akpụ ya mee program ya. But abịa m lecha ụdịrị mmadụ ahụ anya. Ihe ahụhụ onye mụ na ya ga-abịa mewe ka ihe a na-akpụ ya banta ma ọ bịa na social media mụ na ya na-akọ ọnụ, you know, mụ na ya na-akọ ọnụ. Mụ na arịgọ na-akọ n'ọnụ iruhu m half. O mecha mgbe ọ bịa mgbe ahụ nọ na-alụ ọgụ extrajudicial killing. Mgbe anyị lụrụ ezigbo ọgụ extrajudicial killing n'Imo State between 2021 2022. Ha kwụọ ya ụgwọ ya bịa na radio station ekwu inyo. Ya bịa na radio station aka inyo, you know, onwe ihe ọ na-akpọfọ m. And let me say it again with my full chest. Awụ m nwa afọ Igbo and I support nnwere onwe Biafra. Yes, I support nnwere onwe Biafra because it is enshrined in the international community law. So, apụtakwala echi gị bịa na-ekwu nke probably eji ụjọ adara enwe n'elu. Mba! Awụ m ezigbo nwa afọ Igbo amụshiri ike n'ala Igbo. And onye ọbụla bụ onye Igbo n'eziokwu it is your right. All right, gị dịka nwa afọ Igbo isi nwune you want your own nation, self-determination. Obido ha na Nigeria, enwere na South Sudan, enwere na Yugoslavia, enwere na other places, enweghị ebe a na-enweghị na mba ụwa. So it is supported by international law. But ihe anyị na-agaghị anabata violence. Otu m na-asọpọtụrụ m inwe Biafra. Asọpọtụrụ m ya sọpọtụ shie ike rukwa echi. But ihe Nonsonkwa na-agaghị asọpọtụ violence. We must get this our nation through peaceful and through legal means. Yes, anyị ga-enwe ihe. It is our right inwe ihe because mbu wee kwuolie on an international charter, United Nations charter. So if you don't know law, then pack ya well. Ka ndị marala anyị iwu kume. Then mgbe dis anụmpa m nọ na-ekwu ma agba ya nkịtị. O mechara na mee protest against Ebuka Obi were ebe na ya Ebuka Obi this and that, arrange master, fake this, fake that, criminal this, criminal that. Na-ekwu at the end of the day, you have evidence to prove the Ebuka Obi were criminal, the Ebuka Obi were arrange master. Do you have evidence? Now, akukpuolie n'ụlọ ebere m na-emerie because I put on social media na-achụ clout.
evidence. Can you back it up with evidence? That is what we are saying. That is what we are saying. So gịnị ka anyị na-ekwu? Ya na-ekwu abụrụ na ọ dị mkpa. Onye ọbụla nwa afọ Igbo. Let me tell you people. Ịbụ nwa afọ Igbo. And ihe na-eme n'ala Igbo, probably you like it here and you cannot voice it out. Nwanne, where is your patriotism? Where is your patriotism? Ihe na-eme n'obodo a bụ ala Igbo, anyị kwesịrị ị na-ekwuye. Anyị kwesịrị ị na-ekwuye na-ekwushi ike ka ebe a dị mma. Oh yes, ka ebe a dị mma. But at the end of the day, kedu ihe gụwa n'onwe gị na-ekwu maka ihe na-eme n'ala Igbo? Ị na-support violence n'ala Igbo? Mba. Ị na-support ka enwudo n'ala Igbo? Now, this is the time for every Igbo man to stand. Without peace, there will be no development. Without peace, there will be no development. We must support peace. We must support security in our Igbo so that we can progress, so that we can develop. So if you are supporting violence in Igbo land, one day, iwe ezigbo mmadụ. In as far as Anyana has support to violence, we will not allow any entity to dehumanize Igbo. We will not stand by and watch the rights of Igbo being violated. As a human rights activist, we will follow it up, we will probe it, we will investigate it, and only all the culpable must be called to justice. Check it out. In as far as we don't support violence, and we can never support violence, we will not allow you, no matter whom you think you are, to dehumanize us, to violate our rights. We will not. So, and I thank God that now, ndị Igbo emepeela anya, ndị Igbo asaala anya, because ọ ga-adịrịrị Igbo na mma ma ekwensu ọ chọrọ ya ma ọ chọghị ya, ma Lucifer ọ chọrọ ya ma ọ chọghị ya, ma ndị iro ha chọrọ ya ma ha achọghị ya. Ọ ya dịrị Igbo na mma n'ụtụtụ, ọ ya dịrị Igbo na mma n'efifie, ọ ya dịrị Igbo na mma n'abalị, ọ ya dịrị Igbo na mma n'eke, ọ ya dịrị Igbo na mma n'orie, ọ ya dịrị Igbo na mma n'afọ, ọ ya dịrị Igbo na mma na nkwọ, maka na eke ga-eketara anyị ihe ọma, orie ga-erietara anyị ihe ọma, nkwọ ga-akwọtara anyị ihe ọma, afọ ga-afọtara anyị ihe ọma dị iche iche. Shite tata gawa n'ihu n'ala Igbo n'aha Chukwu Okike Abịama onye kere Igbo. Ise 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 ọfọ. Ndewo na ụmụnne m, ụbọchị taa gajiela anyị siriri werere. Okay, my wonderful people, na so we see am, and now we say mo bring am come give una more they know wetin dey happen for inside the area. Abeg, may you no forget to share this video and drop your own opinion for inside comment section as e dey hot. Okay, my people, we will quickly see you for inside comment section. Na there we will talk about this particular video. May you let me know wetin you think.